You know how to torture me. Ịmakwa na enwere ịhụnanya nke aghụghọ na-adịghị n'ime ya. That's so beautiful when you're angry. Ịhụnanya nke ntụkwasị obi dị na ya. You have a boyfriend. Baby! Your phone is ringing. You ringing? Your phone is ringing. You have a call from Heavenly Catering. Ịhụnanya nke njikọ aka ọnụ nakwa ezigbo enyi bụ ọpụrụ iche. Ka ọtụtụ oge gasịrị, Aristo na Bushito mechara wee bịakọ ọnụ ma nweta ohere ibi ndụ. Dịka ọnọdụ jikọrọ ha mechara wee mata na ọ bụghị otu ihe ka ha abụọ na-achụ onye ọbụla ga-anwụ anwụ, mana ọ bụ gịnị ga-eme mgbe anamanwụ bịara hụ anamanwụnyụ anya. Ngwa kirie ihe ejije ntọọchị na-ekoli obi elu ọ na-abịara gị site na Isimbido telivishọn kpọmkwem. Aristo na Bushito na njikọta aka ya na Mota Guinness ejije bụ egwu eji maka ezinụlọ gị.